Ogbalu baluba ife di mmadu na ni ogbalu Ogbalu nya sowago no so Association USA akwa ndị anyị na-ekwuzi maka fa Ogbalu baluba ayaraba President General Ogbalu Association USA Sir Victor Sani Mbanefo Chinyelugo Onye Chinyelugo na mi Onye Chinyelugo na Anankwo Vice President Lady Pamela Ogwuosa Mwilo Ediawan Ochiligwe Adigula obodo Igbo Onye mmasị Osamaleje Secretary General Sir Patrick Odile Chukwuemeka Nwakibie Onye mmasị Umuti na Agwaete Honorable Fabian Oyolo
Somaleje, Southern California, chapter president. Patrick Mokedi, Chukwu Nwedike, assistant secretary. Onye ọmasị Ataneje. National Provost and Secretary of Walu United Atlanta. Mr. Vincent Udemba Akumata, President, Maryland, Washington, D.C. chapter. Washington, D.C. chapter. Mr. Larry Okuta, onye ọmasị Odebe Idekeje. Mr. John Chukwuebuka Afam, Chukwu Kadibie, Nwatinyelugo Afọmefuna of Asasaga. Ya na ezigbo lọọlị ya, Mrs. Gladys Afam, Ugegbe Oyibo, Iyanga Kwesịrị Nweze, Achara Ugo Nwanyị, Mr. Charles Ngadi, Charlie Millionaire, Manager, Viego Entertainment Company, onye ọmasị otu Ucheje. Mr. Vincent Udemba Akumata, President, Maryland, Washington, D.C. chapter. Onye Tinyelu, ya na ezigbo lọọlị ya, Mrs. Uche Udemba Osodieme, Ndesi Abueje, Sylvester Azunobuta, Ogbuefieze Akudinobi 1, former president, Maryland, Washington, D.C. chapter. Onye ọmasị Odebe Idekeje. Ayaraba. Sir Victor Sani Mbanefo,
David Chimodua Nnadozie nwa ọgaranya 1 Agụtonda Nwoduo David the second n'ọgba akwụba nwanne mmadụ ya na ezigbo ụlọọlụ ya Mrs. Chinwodua odozi akụ dị ya ezi ogele nwe ụlọ ada ndị ụka na-abụ ata Mrs. Chinenye Izukanne Ugegbe of ụmụọdị egwu family na Atani Adodua David second n'ọgba akwụba Adimenyi Mr. James Ozegbe Chukwuma Nnanyelugo of Ndoni Ayaraba Lady Chinwe Agolwe Ngala Kwesi Nwobo ndị nọ Somaligi Adigiri Chief Nnayelugo Aziobunsele Nwaleti Igbo Obunsele Ezi Cheke second of Ohita ya na ezigbo ụlọọlụ ya Nweze Kibi ya Chio Obunsele ni ndị iwe Nwalet Sam ndị iwe Ọkwọnịcha Mr. Emmanuel Chike Osadebe Agụiliri ndị eze Nwandu Muda Ike Village na Atani former Obolu National Treasurer ya na ezigbo ụlọọlụ ya Mrs. Ngozi Obi Osadebe Ọmalịcha Princess Obi Royal Family Emekuku Inowere our beautiful and the elegant wife Frank Agolwe Akuluno na Kilogidi Nwaje na Kilogidi ya na ezigbo ụlọọlụ ya Nkem Agolwe Osodieme ni onye nwa ada ndị Asaba Mrs. Nkiluka Ọgwụgbulu Nnejime
President Osomala Ward Nwanogwu Odobo Ogbonni Enugu Obi Umu onye ogwu n'Osomala Igbo Mr. Kevin Ejike Chiapo Isi Cheli Honorable Member of All Association Dallas Chapter Omogo Onyeomolu Jejemba President and CEO Office Machine Incorporated Dallas, Texas Chief Mrs. Igodiojo Okwesa Ejie N'ụmụ onye ogwu n'Osomala Igbo ya na ụmụ ya Chief Patrick Ochodi Chief Frank Ochodi Chief John and Anita Ochodi J.O. CEO Voice Technologies Chief Olajide Ochodi Ajienu Ayaraba Deaconess Felicia Chimezie Ogbonni Nwunye Sama Akwe Odogwu Odobo Ogbonni na Umu Obi Umu onye ogwu Osomala Igbo Anụ enyi adara nwa mgbe Bishop Prince Azụnnanna Azụbike Chukwuma nwa Mr. Emeka na Mrs. Ngozi Chukwuma Anecheli nwa ya na nwanne ya Mrs. Obiageli Iroyo of Royal Family of Great Onia Chukwuma N'Umuolo Ugolo Osomala Igbo Mrs. Esther Chima Niyi Osadebe onye ọmasị Atanieje Member of All Association Ernest Odumze onye ọmasị Atanieje Member of All Association Dallas Chapter Dr. Joseph Dojo Onia Akụ nwanne ya na lọlị ya Nkoli Onia ndị ọmasị Odebidekeje Sir Patrick Odiri Chukwuemeka nwa Kibia National Secretary of World National Association USA onye ọmasị Umutu na Aboeje ya na ezigbo lọlị ya Mrs. Ngozi Chukwuemeka Odili Ada Diora Mma Social Director Dallas Chapter Osodieme Ngala kwesịrị nwanyị ọma anyị ejewezie na Houston, Texas obodo mmanụ obodo Chukwu tere ude nsọ Honorable Fabian Oyor ọkụ buru ụzọ nke izizi na ndị ọnị
Adi Ani Osamala ya na ezigbo lọọlị ya Princess Tina Morris odozi akụ dị ya ọmalịncha Mrs. Vivian Ume Kilikili Star National Treasurer and Houston Secretary Ada ndị Osamaliga Mrs. Esther Quiz Oyileze Anadu Mokwa Ayaraba Mr. Ralph Quiz Ebube Dike Omeke enyi na Ọgwakwụba Odogwu Imenyi Public Relation Officer Houston Chapter onye ọmasị ụmụ nkwụ Ọgwakwụba eje oke mmadụ n'ime ya na ezigbo lọọlị ya Mrs. Rose Quiz Adaeze oyibo nwanyị nwunye ndị Ọgbakwụba Dr. Cyril Anuka eze dị n'obi nke izizi na Ndokwa Nation Treasurer Houston Chapter onye ọmasị Ogume na Delta State eje Former President Ndokwa Association Houston, Texas ya na ezigbo lọọlị ya Mrs. Blessing Anuka Mama B Chionye na-edu eze Engineer Franklin Obusel Chukwu ji ndụ onye ọmasị
Jaja Alagbo onye ọmasị Okpoko Town na Rivers State eje ya na ezigbo lọlị ya Mrs. Elizabeth Jaja Akunne Intercessor Love and Compassion Ministry Mr. Joseph Okili Isamade Okili Odogwu onye ọmasị Odebide keje Mr. Okudiri Ogbo ezi nwanne onye ọmasị Odebide keje Mr. Samuel Ikenga Iyasele Chinwakanedu onye ogbu ugwu abụọ ya na ezigbo lọlị ya Mrs. Benita Ikenga Sparko dị ugwu mma anyị ejewezie na Atlanta chapter USA His Royal Highness Igwe Augustine Azukangon eze okwu ike tu ọfatani Patron of All National Association USA ya na ezigbo lọlị ya Chief Mrs. Adangodi Oduonwanyi former National Vice President and former Atlanta Chapter President aka na-emelu ụmụ ogbenye n'ọgbalụ Mr. Anochi Opene Nwadi Mmanze President Atlanta Chapter Member National Executive onye ọmasị Odebide keje ya na ezigbo lọlị ya Mrs. Juliet Opene Anecheli Mmanze Ayaraba Mrs. Lady Lolo Obiagerioma ọdị ụkọ na mba ọ nọ n'enyi Nwande Odebideke Ebu Provost Ogbolo Atlanta Chapter Member People's Club of International Atlanta Chapter ya na ezigbo di ya Okogo Honorable Chief Sir Anthony Omar Ojena Mayo onye ọmasị Uruala Ididi Atọ North Imo State eje Ogo Buchi onye Florence
Association USA, former president, Atlanta chapter, onye ọmasị ọsọmaleje ọma nwanne na USA, ejie nwanyị sa Nnaemeka Chukwu ji ndụ ọkụ Chukwu malụ onye ọmasị Ụmụdanke village na Tanieje, National Provost Secretary Ogbalu United Atlanta, Ayaraba. Professor Emmanuel Odua, Patron, Atlanta chapter, former president, National and Atlanta chapter. Yana ezigbo lọọlị ya, Mrs. Nnonya Mercy Odua, member, Atlanta chapter, Achalugo nwanyị. David Ekeje, anyị ejewezie na California chapter USA, Sir Dr. Elias Emejom Adichieme, onye ọmasị ọsọmaligileje, Southern California chapter president, yana ezigbo lọọlị ya, Lady Laura Emejom Odoziakwu di ya, Sir Joseph Emejom oji nwayọ adị arụ ahụ, onye ọmasị ọsọmaleje Akparam village, yana ezigbo lọọlị ya, Rose Emejom Ọdauzo, Catalog Iyemu Jesus, life member, Dr. Mrs. Elizabeth Obegeludeze, one of Ogbalu, onye ọmasị ọsọmaleje, Adigileze, Lady Elizabeth Nkonyelu Obiora, Akuluno, wife of Lesa David Obiora, Ogene of Umuoka.
Prince Obi Okonkwo